na Chineke ọkpara ọnụ ihe ọbụla ndị ọzọ ụzọ a na-ebechala ọgụ ada n'ụkwụ n'ụtụ a na-enye gị ekele mmego n'ife ụmụ ntoni igwe sị ka wa were kwa nna ha wee na-enye gị ekele ka ha gbakacha na wee hụ ibe aji ekpe ya oke a na-enye ya ekele maka nke a wee na-ayọkụ ubuko ejeela eji esi je eme ya isi eji awọ nkọ ji hawa nwaanyị ndị fụrụ afụfa na-eje ha na-abata ọ tụchakwa ụmụ sụọfa onye anyị ọbụko were ebere n'afọ ọma anyị gọzikwuo ndị Ọnịcha gọzikwuo ndị nọ n'ụlọ were ebere n'afọ ọma anyị nọrọ ahịhịa anyị ayọkwazi ibe ndị a kwe na ị ga-eme esi na Kraịst bụ onwe anyị n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ amen ọ udu mmiri ọ gbara ịnọ ise ka ọ gbara anya na-ahụ ụzọ n'ọchịchị ọ gbara ise ka ọ gbara Okay, if you wait. Nke a mmanya a ji were mee amụrụ na ịnụ nke ụnụ ndụ onye mere eme ndụ onye ka ji eme nakwa na ọta nke a kwụọ ya nke na mmanya hot mmanya ọkụ dịka omenala Igbo siri do ọfọ soro ibe ele no magala habi Bukan main kan? Unangnya. Oh mucha. Baru main kan? Main kalau dia kemana hang? Pozuana. Ada kuaca. Ne nanya kama nye kama ne. Wani ti hugen. Na church. Aya je bi de ya ka. Afa wala ka jide na no bo e ba na no. Ba. Mesa ihu enwe na picture. You know so. Nyeze mma. Nko ma yeke na gi. Dịka isi afọ igbupụla efi n'otu agwa kana family ji wee bụ efi n'otu na mo hapụ na mo Ikegwudike Anthony Nwankwo na 19 August 2021 ya ka ji wee pịa maka wee kwari ya gboyi oke kwekwere ya bazụ dịka unu na-ebulu nnu na efi n'otu a kedu afọ pụrụ iche ya agọla ezinụlọ unu dịka a na-abanye mmemme ịkwari ya ugwu ikpeazụ ọ na-agọla ezinụlọ m ka Chineke mere anyị ama mmemme agha nke anyị banyere na aka onye anyị amara iji wee meru ya n'isi njedebe na anyị amara ihe niile nke anyị ji wee mee ya ka Chineke nwee ike ịkwadoro anyị ya ka ọma wee na-akwazi ya udo ya na ịfụnanya ya batakwazi n'ezinụlọ mgbe emechara ihe anụwa ka ihe na-abịakwa ka Chineke gbaa ume nakwa ntụziaka pụrụ ka wee solokwa ya na ya wee mee mmanụ ka o si ekwesị anyị ekene gị n'ụdị pụrụ iche kedu afọ eji malụ gị afa Nwankwo anyị ekene gị nke na-eme
Kristi. Ọ bụ okwukwe anyị nwere na mbilite n'ọnwụ ka anyị ji were gbakọta ọnụ n'obi ndị be Nwankwo iji ekpere na aja misa dị asọ olu ya Chineke dododo n'isi nwanne anyị nwoke bụ Anthony Ọgbọnnia Nwankwo, onye ọ masịrị ya isi n'ụwa n'ụwa kpọrọ. Ka ọ bụrụ na o nwere ihe nke ka ji ya n'ụzọ ịhụ Chineke ihu, ka Chineke site na aja na ekpere anyị mere nwa odibo ya nwoke n'ụwa ebere ma nabata ya na alaeze ya. Anyị gbakọtakwara ọnụ n'uhuruchi n'ụwa were aja misa n'ụwa bụ aja misa anyị ji akwadebe maka emume akwamozu nke nwanne anyị nwoke. Ozu ya n'aha nye Chineke n'aka ka o ji aka ya nọnyere ezinụlọ ọnụnwa n'oge mmemme akwamozu ọnụnwa, ka onye ndị niile ga-esi ebe dị iche iche nata ndị ọgọ, ndị ikwu na ibe ije were, ka ghara inwe akụkọ ọjọọ ọbụla n'oge nụnwa a ga na-eme mmemme akwamozu nke nwanne anyị nwoke nụnwa, ka ọ bụrụ ife nke ga-aga ọfụma dịka o si wee bụrụ ntụziaka ya ma bụ Chineke. Na-ayọkwazi ya nkasi obi nke ya n'isi ezinụlọ ndị be Nwankwo na ndị ọnwụ Anthony metụrụ n'ụzọ pụrụ iche, ka ha kasie were okwu nke afọ a na-agwa anyị n'akwụkwọ nsọ. Chineke wetalụ, Chineke ewelụkwago ngọzi dịrị afọ nsọ nke Chineke, were na-akasịrịta onwe ha obi, nwee nchekwube na mgbe ụlọ anyị nke dị n'ụwa anụnwa mebiri, na a na-akpọbata anyị n'ụlọ ọzọ nke dị ebe ebe n'eluigwe. And ọ bụ n'ihi ya ka anyị ji gbakọta, maka na Anthony bụ onye kwere ekwe, onye otu anyị ka ọ bụ. Ọ ife ọ na-elejere anya, anyị nwere olileanya na ọ nọrọgo ori ebe ka mma. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe, ma onye ozi ezi omume ọbụladị na ọ nwụrụ tupu oge ya eruo, ọ ga-enwe ezumike. Ogologo ụbọchị abụghị ihe na-enye ndụ ukwuu nke ọtụtụ afọ na-abụ usoro eji atụle ndụ, mana nghọta bụ isi agwa nke okenye. Ndụ na-enweghị ntụpọ, ọ bụ nke a bụ okenye zuru oke. Ọ gbara mbọ ime ihe masịrị Chineke, nke mere Chineke ji hụ ya n'anya, wee si n'etiti ndị njọ kpọpụ ya. Ọ kpọpụtara ya n'etiti ha ka ihe ọjọọ ghara ịgbanwe ghọta ya, ma ọ bụ ahụhụ abanye na mmụọ ya, n'ihi na nkumakịrị nke ihe ọjọọ na-ekpuchi ihe ọma. Oke ọchịchọ na-enweghị isi na-eduhiekwa obi na-amaghị ụzọ ahụhụ. Site na izu oke ya n'obere oge, o nwetara ogologo ndụ, n'ihi na mkpụrụ obi ya masịrị Chineke. Ọ kpọrọ ya ọsọ ọsọ n'etiti ndị omenjọ, nke a tụrụ ndị mmadụ n'anya. Ha aghọtaghị ya. O nweghị ka o siri bata n'isi ha na ngọzi na ebere na-eche ndị dị nwere ka ọrụ, na ọ na-echedo ndị nke ya dị nsọ. Okwu nke Osebụrụ.
ga-adịrị ndị nwụrụ anwụ n'ime Onyenwe anyị site n'ugbu a dịrị gaba. Ngọzi dịrị ha n'eziokwu ha, ka ha zuru ike site na ndị ọrịa ha niile, n'ihi na ọrụ ọma ha na-eso ha n'azụ. Ọ bụ mmụọ nsọ na-ekwu. Jesu kwuru sị, ha abụghị ndị nke ụwa dịka mụ onwe m na-abụghị onye nke ụwa. Were eziokwu gị doo ha nsọ, n'ihi na okwu gị bụ eziokwu. Ezigala m ha n'ụwa dịka isi ziga m n'ụwa. N'ihi ha edoola m onwe m nsọ, ka e wee doo ha nsọ n'eziokwu. Ọ bụghị naanị ha ka m na-ekpere ekpere, kama ana m ekpekwa ekpere banyere ndị sitere n'okwu ha were kwere na m. Ana m ekpekwa ekpere ka ha bụrụ otu, ka ụwa niile were kwere na gị zitere m. Otito nke ị nyere m ka m nyere ha, ka ha wee bụrụ otu dị ka anyị onwe anyị si bụrụ otu. Ka m biri n'ime ha, gị onwe gị ebiri n'ime m, ka ha bụrụ otu n'ụzọ zuru oke, ka ụwa wee kwere na ọ bụ gị zitere m, hụkwa ha n'anya dịka i siri hụ m n'anya. Nna, achọrọ m ka ndị niile i nyere m soro m nọrọ n'ebe m nọ, ka ha nwee ike ịhụ otuto nke i nyere m n'ịhụnanya gị tupu ekee ụwa. Oziọma ka o sebụrụ ụwa. Ka anyị nọrọ ala, onye ejizi n'ihe eji snapụ ndị mmadụ. Ọ chọọ anyị gụọ ọnụ maka ịnata oriri nsọ na enyi ya tupu bido masị, ma ọ bụ na-eje chọta mkpụrụ ihe dolili onye bata ọhịa na dolili welu kan. Ọ na-aghọta ọ dịghị adị mma na-ekwu okwuchukwu ma ọ bụ a na-eme ihe ndị ọzọ. Werukwu n'okwukwe anyị na Anthony jikọrọ ka anyị ji welu gbakọta ọnụ ebe n'ụwa maka o so n'onye otu anyị. Ọ bụ eziokwu. A na-asị na ọ dị n'otu ka anyị ji bịaba, na ọ dị n'otu. Ọba ndị ụmụada ka ndị inyem ọha na-ekweghị nkwe ndị na-ekweghị nkwe ya ndị ọwụ na ọbụ ya. So not because na Anthony dị n'otu, kedu na otu ọ dị na ya, otu nzukọ nsọ Katọlik, ndị ji ofu okwukwe jide ofu ịchụ aja bịa mee gịnị n'ọrụ n'okpuru otu onye isi. Onye otu anyị ka ọ bụ ọhịa ka anyị ji were gbakọta ọnụ ebe n'ụwa, ka anyị merie ife oso were na-emerụ ndị ọzọ oge ọ nọ ndụ. Na nsị na ife mmadụ ruru oge ya bụrụ gịnị, ọ bụrụ ụsa. So n'oke nketa ya ka anyị na-eme gịnị, ka anyị na-enye ya. So
usoro ogbugbu afọ ka anyị ji were gbakọta ọnụ n'ife ọgụ ndị a gụrụ anyị owere na-egosi anyị ka ndụ anyị dị. Ife ọgụ nke mbụ ewetara n'akwụkwọ amamihe gwara anyị ọsụgbọ onye ezi omume ọ bụla ndị na ọ nwụrụ tupu oge ya eme gịnị, oge ya eruo na ọ ga-enwe gịnị, ọ ga-enwe ezumike. Ọ bụla ndị na ọ nwụrụ tupu oge ya eme gịnị, eruo ọ ga-enwe gịnị, ezumike. O were sịkwa na ogologo ụbọchị abụghị ihe na-enye gịnị, na-enye ndụ ugwu. Ogologo ụbọchị abụghị ihe na-enye ndụ ugwu. So na ebiri ha many years dị otu a, ọ bụrụ ebiri ha many years dị otu a, abụghị ife mata n'ọnụ nọ kedu ka o si were mee gịnị, ka o si were bie ya bụ ndụ. Ọ ya bụ ife Chineke ga-eji were kpee ikpe n'ụbọchị ikpeazụ. Asị na Chukwu ga-ekpe gịnị dị, Chukwu ga-ekpe ililo ga na gịnịkwa, na okwu ga na gịnịkwa, na omume gakwa, na ife mere gịnị megide ebere n'ilu nke Chukwu. Ọ ife ndị a ka Chukwu ga-eji were kpee anyị ikpe. So na ka ndị mmadụ mee gịnị, duhie gị ụzọ. Ọsịkwa ya bụrụ di gị, ọsịkwa ya bụrụ nwunye gị, ọsịkwa ya bụrụ ụmụ gị, ma ọ bụ your best friend. Don't allow that person to lead you astray. And the gentleman na-agwa anyị sị anyị, woe betide you. Ma ọ bụrụ na ọ n'aka gị ka otu n'ime ụmụ ndị a ga-esi were gịnị, were tachapụ. Na ọ ga-akara onye ahụ mma na-emere gịnị dị na-amụ ya amụ. Mana Chineke ekekwara nka mụ na gị na-abụ tachapụ n'ụzọ. Na ya bụ ekpere anyị ka o nyere anyị aka ka anyị gbaruo ọsọ a n'ebe n'isi, maka na ọ gwara anyị n'ọkwa ndị kwudosiri ike wee ruo n'isi njedebe ka anyị eme gịnị, ka anyị azọpụta. Ọ bụrụ ndị ijekọtara harụ, ijekọta daa n'ụzọ ị nọrọ eluigwe eme gịnị, eluigwe echi na-arụ gị. So ụmụnne na Kristi, ọ dị ezigbo mkpa na anyị ji ohere anyị nwere n'ụwa were bie ndụ. Mmeri Kristi dị nwa anyị meriri njọ, na site n'ọnwụ ya o meghere ọnụ ụzọ eluigwe maka ndị nke ya. Ka anyị rịọ ka anabata mkpụrụ obi nwanne anyị nwoke bụ Anthony Ọgbọnnia Nwankwo na ezinụlọ anyị nke dị n'eluigwe, ya na ka o mee ka ndị nke ya niile zukọta ebe ahụ n'oge ọdịnihu. Maka ndị nnukwu ụkọchukwu nọ n'ime nzukọ, ka onye ha ike na ikwudosi ike nke ha ga-eji bụrụ ezigbo ndị ndu ma tọọ ezi urukpu n'ihe ha na-akụzi. Onye nwe anyị na-arịọ ebere gị na-enweghị ube maka nwaodibo gị bụ Anthony Ọgbọnnia Nwankwo, onye anyị ji maka ya achụ aja otuto nke a. Anyị ji ume a na-arịọ ebube eze gị ka inye ya ezumike ebighị ebi n'etiti ndị nsọ gị, ka aja nke anyị ji akwụ ụgwọ meda gị obi maka njọ site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu elu, ka anyị nyenụ dị nwanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele n'oge niile n'ebe niile dị nwe n'ụlọ dị nsọ. Chineke ji ike niile, onye dị ụwa tụọ ụwa site na Kristi dị nwere anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilitere ọnwụ dị ngọzi si chawapụta n'ebe anyị nọ,
ka ndị na-aga anwụrịrị na-ewute nweta ntasi obi site na nkwa ndụ anwụ anwụ dị n'ụwa ọzọ ọbụla ya mere anyị na-arịọ ka ile onye ndị a nsọ site n'ikwukwasị na mmụọ gị ka ha wee họrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mbụ o kwetere ka edunye n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazị ya na-asị naranụ nke a rienụ ya ụlọ niile, nke a bụ ahụ nke a ga-eduru nye maka unu. Nye ya ụmụazị ya na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ ka e wee gbaghara njọ ya na-emenụ nke a na ncheta nke ka anyị were ọma na rịọ osebụ ka anyị ka ọ gọzie mmiri nke a nye nwakere ka a ga-efe anyị ugbu a iji chetakwara anyị maka baptizim nke anyị ka anyị na mmụọ nsọ. Ikegwudike niile gọzie ụlọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo ka anyị lawa n'udo. Onye kwere ekwe anwụghị anwụ, o higoro mgbe ọ nụrụ okike ọ ga-ebili na-enweghị onye kwere ekwe onye kwere ekwe anwụghị anwụ mgbe ọ nụrụ okike ọ ga-ebili onye kwere ekwe ọbabiri nwa mụrụrụ nwa Jesus came and he
iche anya mmiri ọnwa abụghị ọgwụgwụ mkpụrụ aka na-ereghị ụra adịghị epulite ọnwụ bụ ihe omeme onye kere ndụ ya kere ọnwụ onye si n'ọbụ ya karịrị ọnwụ ọ bụ na onye tara amosu ọ ga-anwụrịrị o nyere ọnwa adịghị n'ụwa n'ụwa ma onye kwere ekwe igwe niile Jesus came on him. Nwaanyị ọma ya ekene gị o. Biko, gwakena ya afa gị. Dịka anyị si wee fụ ọnụ na-akwado elimeli a ga-eri na mmemme nke ụbọchị tata. Gwakena ife mere unu ji esi nri niile a pụrụ iche. Ihe na anyị ga-esi nri a pụrụ iche n'ụbọchị taa. Papa anyị na ya mere anyị ji anyị na-ahụzie n'ụbọchị taa wee na-esi ndị mmadụ ga-eri ma ọ bụrụ na ha gachara. Kedu okwu nkasi obi ị ga-enye ezinụlọ a bụ ndị papa ha hapụrụ? Okwu nkasi obi m na-enye ha bụ na Chineke nna kere mmadụ mazuru ihe niile, na ọ bụ Chineke nna kere ya nwa maara ka o si wee kpọrọkwa onye nke ahụ o kere. So okwu nkasi obi na-agwa ha na Chineke nna ga-abụrụ ha nna. Ihe ọbụla nna ha na-eme mgbe ọ nọ ndụ ma nwụọ, Chineke nna ga-emezuru ha ka ha bụ ihe niile ahụ nna ha na-emere ha. Amen. Kedu ekpere ị ga-ekpere ndị niile ga-eli nri a n'ụbọchị tata? Ekpere m niile bụ na onye ọbụla riri nri a ga-erite ndụ, rite amamihe, rite nzọpụta, na nri a ga-abụ amamihe wee nyere ha. So na onye ọbụla riri ihe ga-enweta ihe ọbụla ọ chọrọ n'ime ya n'aha Jizọs. Amen. Kedu afọ eji wee mara unu? Although my business name is God's Own. God's Own. God's Own, anyị ekene gị. Okay.
kwesịrị esi otu a Ikeje bido n'ụmụ ya. Emperor Anthony, Emperor Bindine, Bueno Galaga. Emperor Biazwake and the one. Yes, make a baby, or the window. Goes waking and the one. Goes waking and the one. Goes waking and the one. Not from that.
Dɔkita in n'a kun kɔ mɔli kɛ fɔlɔ ma in kɛnɛ ni bɛ ɔ ka taa sin dɛ bɛlɛ bi ka taa ko. Kɛnɛ kɛnɛ kɛ o ye ni ka taa ni ko kɔ. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ bịakwutenụ m ụnụ niile ndị na-adọgbu onwe ụnụ n'ọrụ na ndị bụkwara ibu dị arọ mụ onwe m ga-eme ka unu zuru ike. Ekele dịrị Chineke na Nna nke onye nwaanyị Jesu Kristi bụ Nna nke ebere niile na Chineke nke na-enye nkasi obi niile n'ihi na ọ bụ Chineke nke na-akasi anyị obi na mkpagbu anyị ka anyị wee nwee ike ite na nkasi obi ahụ o nyere anyị kasie ndị ọzọ obi n'ime mkpagbu ọbụla dịrị ha. Onye nwe anyị chetakwa m n'ala eze gị azụta. Onye nwe anyị chetakwa m n'ala eze gị. N'ime ụgbọ mmiri ka m si akpọkụ gị dị nwenụ biko sepụrụ ọnụrụ arịrịọ m ka pụọ agbagburu gị ntị azụta. Onye nwe anyị chetakwa m n'ala eze gị. Ọ bụrụ na ị na-agụwanye ajọ omume niile onye nwe anyị onye ga-adịrị cheta na mgbaghara dị gị n'aka ka e wee tụọ gị egwu azụta. Onye nwe anyị chetakwa m n'ala eze gị. Aga m eche onye nwe anyị mkpụrụ obi m na-atụ anya ya echefuru m n'okwu ya azịza. Onye nwe anyị chetakwa m n'ala eze gị. Mkpụrụ obi m na-atụ anya Osebụrụ karịa otu ndị nche abalị si atụ anya ụtụtụ. O Izrel chere Osebụrụ n'ihi na aka ya ka ebere gị ọkụ dị. Ọ bụ ya ga-agbapụta Izrel na mmehie ya niile azịza. Onye nwe anyị chetakwa m n'ala eze gị. Onye nwe anyị nọnyere unu ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị nụrụ ekpere anyị ma mekwara nwa odibo gị bụ Anthony ebere onye isi n'ụwa akpọrọ nabata n'otu ndị nsọ dị n'ala eze gị bụ Sile Udo. Nna onye ntasi obi niile na nnukwu ịhụnanya na-enweghị atụ na ebere gị n'ebe anyị nọ ile eme ọchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko bịa tasie ndị nke gị nọ n'uru obi ma chekwara anyị aka n'ụzọ nke ndụ ka anyị were nchekwube jee zute Kristi nwa gị onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Eji mmiri nsọ agọzi ahụ Anthony, mmiri nsọ nke na-echetara anyị maka mmiri Chukwu nchekwa ọrịa ọzọ dị banyere ya sị anyị niile mere mmiri Chukwu n'ime Jesu Kristi si na mmiri Chukwu wee banye n'ọnwụ ya. Ya bụ na erikọta anyị na ya site na mmiri Chukwu. Ya bụ dịka Kristi n'ike ebube Nna wee binye n'ọnwụ otu ọgwụ ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi nọ n'otu oyi nke ọnwụ ya anyị na-aga adịkọkọ n'otu oyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị ji ume a na-arịọ ebere gị were obi ọma na mkpụrụ obi nwa odibo gị bụ Anthony mekwara ya ebere. Ọ bụrụ na o mehiere site n'adịghị ike nke anụ ahụ biko gbaghara ya tọpụ ya na abụ niile nke ọnwụ ka ọ gafee na ndụ ebi ebi site na Kristi nke onye nwe anyị. Ka mkpụrụ obi Anthony na mkpụrụ obi niile kwere gara aga ka mkpụrụ obi ya zuru ike na nnukwu Jesu mere ya ebere. Jesu mere ya ebere. Jesu mere ya ebere. Ka mkpụrụ obi ya zuru ike na nnukwu.
Kristi tata anyị kpọkọbara ọnụ ebe anụnwa ịkwanyere nwanne anyị nwoke ugwu, onye nke Chineke si n'etiti anyị wee kpọrọ, bụ Mr. Anthony Nwankwo, onye anyị na ya nọ eri mgbe o ji wee pụta ụwa. Anyị na ya nọ mana ọ masịrị Chineke isi n'etiti anyị wee kpọrọ ya, anyị wee bịa tata isi ya laa nke ọma dịka onye otu Kristi. Ọ na-ewute anyị na nwanne anyị nwoke hapụrụ anyị, mana anyị nwere olileanya na okwukwe anyị na anyị ga-emecha fụ ya mgbe oge ikpeazụ. Anyị wee na-ayọ Chineke site na ajamasị anụnwa ka Chineke nye ya ezumike debe nke afọ ọ na-ayọ maka ya mgbe ọ nọ n'ụwa, nke ahụ ọ na-echuru onwe ya ụra na-agba mbọ nke o nwere ike dịka onye otu Kristi, ka Chineke nye ya ezumike debe ka o mekwazịa ka anyị ncha niile nwere ike izukọtakwa ọzọ n'ụbọchị nke ikpeazụ. Anyị na-echeta ndị ezinụlọ ya ndị ọ hapụrụ, ndị ụmụ ya na ndị ọzọ niile, ndị enyi ya, ndị ikwu na ibe na ndị niile o metụta, ka Chineke kasie efe obi, na-anyakwazi ka mmemme akwamozu gaa nke ọma, ife niile nke a ga-eme ka ọ gaa ọfụma ọfụma, ka anyị nchetazie na ife ndị ọzọ, ọ kacha maka ezumike mkpụrụ obi nke Anthony Nwankwo, ekpere ime obi n'elu mbadamba okwute ebe ha ga-adịgide ruo mgbe ebighị ebi. O doro m anya na onye nzọpụta m dị ndụ. O dokwara m anya na ọ ga-emecha guzo n'elu ụwa n'oge ikpeazụ. Ọ bụrụgodị na ahụ m ere ure, amaara m nke ọma na oge m bilitere, aga m eji ya hụ Chineke anya. Mgbe oge a ruru, Chineke ga-anọ n'akụkụ m. Aga m eji anya abụọ hụ ya, ọ bụkwaghị dịka onye ọbịa, kama dịka enyi si ahụ enyi ya. Mụ na ya ga-abụ otu. Ihe ọgụgụ nke abụọ, ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi Pọl degara ndị Rom. N'ime ọnọdụ ọbụla, o kwesịrị ka nchekwube anyị sie ike na-atụghị egwu ọbụla, n'ihi na Chineke hụrụ anyị n'anya. O gosiri nke a oge o sitere na mmụọ nsọ o nyere anyị uju, nke mere na mgbe anyị na-enweghị ike ọbụla, n'oge nke ya
Jesu Kristi bịara nwụọ ọnwụ n'ihi anyị, ma eleghị anya a ga-ahụkwa onye nwere ike ịnwụ ọnwụ n'ihi ezi mmadụ. Ma lee ka ịhụnanya Chineke siri pụta ìhè. Oge anyị ka nọ na-eme ihe ọjọọ, Chineke zitere Kristi ka ọ bịa nwụọ n'ihi anyị. Ọ bụrụ na oge anyị ka bụ ndị iro ya, Chineke mere ka anyị na ya dịrị n'udo site na ọbara Kristi kwafuru. Ọ bụghịkwaghị eziokwu na Chineke ga-azọpụta anyị ugbu a bizi ebi n'ime anyị, n'ihi na emeela ka anyị na ya dị n'udo. Ọ bụghị sọ nke a, anyị na-aṅụrịkwa ọṅụ n'ọnọdụ ọhụrụ a nke anyị na Chineke nọ n'udo, nke nwere isi site n'ihe Jesu dị anyị aka. Okwu nke osebụrụ ụwa. Dịrị Chukwu. Jesu kwuru sị, ha abụghị ndị nke ụwa, were eziokwu gị doo ha nsọ, n'ihi na okwu gị bụ eziokwu. Ezigara m ha n'ụwa dịka isi ziga m n'ụwa. N'ihi ha edoola m onwe m nsọ, ka e wee doo ha nsọ n'eziokwu. Ọ bụghị naanị ha ka m na-ekpere ekpere, kama ana m ekpekwa ekpere banyere ndị sitere n'okwu ha wee kwere na m. Ana m ekpekwa ekpere ka ha bụrụ otu. Nna, mee ka ha dịrị n'ime anyị dị ka gị onwe gị si dị n'ime m, mụ onwe m adị n'ime gị. Mee ka ha bụrụ otu ka ụwa niile wee kwere na gị zitere m. Otito nke i nyere m ka m nyere ha, ka ha wee bụrụ otu dị ka anyị onwe anyị si bụrụ otu. Ka m biri n'ime ha, gị onwe gị ebiri n'ime m. Ka ha bụrụ otu n'ụzọ zuru oke, ka ụwa wee kwere na ọ bụ gị zitere m. Hụkwa n'anya dịka isi hụ m n'anya. Nna, achọrọ m ka ndị niile i nyere m soro m nọrọ ebe m nọ, ka ha nwee ike ịhụ otito nke i nyere m n'ịhụnanya gị tupu eke ụwa. Oziọma nke osebụwa. Maka na ha abụrụ ndị nke ụwa, ha nọ n'ime ụwa mana ha abụrụ ndị nke ụwa. Unu agọdịkwazi anyị nche niile bụ ndị otu Kristi, anyị nọ n'ụwa mana anyị bụrụ ndị nke ụwa. E nwere ụzọ anya na-abụ mmadụ ji afụ ụzọ, e nwere ụzọ anya mmadụ ji afụ ụzọ,
nke mbụ bụ anya nke ụwa, nke abụọ anya nke mmụọ. Ndị na-afụ ụzọ n'anya nke ụwa na-afụ ihe a na-afụ anya, echiche ha niile bebụra na ihe a na-afụ anya. So na ebe ndị ahụ nọ, ife niile ha na-eme na ndụ ha bụ maka ife a na-afụ anya. Olileanya ha niile bụ maka ihe a na-afụ anya. Ọ bụrụ onye na-afụ ụzọ na ụwa si afụ ụzọ, o nwere ike ebe anyị nọ kịta, o nwere ike onye ahụ dị discourage, ọsị mmiri na-ezo ebe ahụ na ihe mmiri ahasasịa na akwamozu a. Ọ ka onye na-afụ ụzọ n'anya nke ụwa si ekwu, ọsị mmiri ahasasịgo akwamozu, na o nwere ike ọ bụrụ na mmiri azụgata ruo Sọnde, ọsị na o nwere ike jụọ esi ya ka ị ga akwamozu si ebe, ọsị na mmiri hasasịrị ife niile. Onye anụnwa na-afụ ụzọ n'anya nke ụwa, maka na o kwetere oche na ife a na-afụ anya mmiri anụnwa na-ezo na ọ na-egbochi ife ọbụla n'ebe onye otu Kristi, ebe onye kwere ekpe nọ. Atụghị ma mere ọ bụrụ na ịghọta ọnọdụ anyị nọ dịka ndị otu Kristi, ụmụ ihe na-emegasị n'ụwa, ihe dịka afọ maọbụ mmiri ozuzo maọbụ ịfụ na anwụ, Pọl dị asọ si gịnị ga-ekewapụ anyị na ịfụnanya Kristi? Ọ bụ mkpagbu ka ọ bụ afụfụ, ka ọ bụ ịgba ọtọ, ka ọ bụ ize ndụ, ka ọ bụ mma agha, ọsị dịka oro, ihe niile ndị anyị karịrị gịnị dịka ọ they are more than cankerous. Nothing should ever prevent you. Nweghị ife ọbụla na-egbochi onye ọbụla nwere okwukwe ihe ọbụla ọsọkwa ya mee n'ebe ọbụla Chineke na-anara otuto. O nwere ife na-eme ka Chineke ghara ịnọ n'otu n'ọnọdụ ọbụla. Atụghị ma mere onye na-afụ ụzọ na nke mmụọ ga-afụ mmiri anụma na-ezo dịka a blessing, maka na ife ọbụla ọsọkwa ya mee ajamasị anyị na-achụ akọbaga ihe niile. Atụ onye na-afụ ụzọ na ndụ nke mmụọ ga-ama na akwamozu a na-ekwe agabagokwe, maka na ajamasị bụ yanwa bụ mkpokọta ihe niile. Atụ na ajamasị anụnwa ka a na-eme ihe niile a na-eme. Onye nwere otu ebe dị iche ijere mmadụ akwamozu bụ onye ndị na-eji akwụ, ndị na-akwa mmadụ bụ ndị na-anọnye na ajamasị. Ọ ha bụ ndị na-akwa mmadụ, ọ bụrụ ndị na-emecha mgbe ahụ na-echebe mgbe anyị abịa mgbado, asị ka anyị jee mgbado. Ife ahụ nwa bụ mgbado a na-eje bụ maka ndị dị ndụ. Onye fụrụ n'anya nwa, o nwere ife ị ga-eme, o nwere ife ị ga-egotere, o nwere ife ị ga-egbu. Mgbe e mere beria nwa na-ewu ewu na Anambra steeti nke emere n'ọba, a na-ebute efi ndị mmadụ na-ebu. Ka onye a na-ebutere efi ahụ, onye ga-ebutere efi ahụ, onye dị ndụ ka ebutere efi. Mma obi Kuba na nwụrụ anwụ, ọnwadị ihe ụnụ na-akọ, ọmadị ifatị ọ bụrụ na ọ nọ n'eluigwe ma ọ nọ n'ọkụ mmụọ, efi ahụ ebutere enwere relevant na ndụ ya. So na ife kacha ife onye nwụrụ anwụ na-eri ide bụ ebere na ajamasị bụ ebere kacha ebere. Aja a na-achụrụ onye afọ bụ ife onidi, ọbụdị ife ekere ndị dị ndụ, maka na ife ọbụla ebutere maọbụ akwa a na-atụ maọbụ ihe niile maọbụ mmanya na-ebute bụ maka ndị dị ndụ. Nke ahụ dịkwa mma, ọfọ ndị dị ndụ, mana nke kacha mkpa a ga-eji onye nwụrụ anwụ ịkwa onye otu Kristi n'eziokwu n'ụzọ pụrụ iche bụ mmadụ ịkara onye afọ mas, ịmadụ ị na-ekpere onye afọ ekpere, so that na onwe onye dị gị n'obi nwụrụ ọnụ ị na-ekpere ekpere. Ekpere afọ bụ onyinye kacha onyinye ị ga-enye ya. Ọ bụ ya bụ ihe mgbaru kacha mgbaru ị ga-agbara onye nwụrụ anwụ, so that na onye nwa ka ọ dị anyị ga-agba mbọ fụ na anya anyị na-adị n'ihe nke mmụọ. Anya gị dị n'ihe nke mmụọ, ị mara na ị ga na-aga ije na mmụọ. Nkịta anụnwa the spiritual battle ahụ dị so fierce. Anyị nọ n'agha, ndụ anyị nwere onye ọbụla kwesịrị ịnọ n'ekpere mgbe ọbụla. We need prayers more than ever. And ekpere ahụ ga-enyere gị aka, maka na imechi ekpere na mmụọ, ịpụtazie na physical ị na-enwe mmeri. When you feel yourself na mmekọrịta nke ndị mmadụ, ife a na-aga ụzọ a na-awara onwe ya, ụzọ ihe nụ na itiri aka na-aga, maka na ịnụga ha na mmụọ. So anya ga-adị anyị na mmụọ, ka oge ụfọdụ n'ime anyị na-ene anya n'ihe nke a na-afụ anya. Ihe niile anyị na-eche obi anyị na-abụ ihe nke a na-afụ anya. Atụghị ma mere ndị niile afụ na-ene anya n'ife a na-afụ anya ọgụ na-erifa, maka na ha amaghị ife a na-akọ. So ụmụnne nna Kristi, tata ofu ozi Chineke na-ezi mụ na gị tata, ka anyị lebe anya n'ife nke ada afụ anya, ka anyị nwee nchekwa. Atụghị ma mere anyị ji bịa ebe anụnwa
maka na n'ihe afọ ada afụ anya bụ eluigwe nke mụ na gị nwere okwukwe na emesịa anyị Chineke eje ndị biri ndụ ofe ọfụma dịka ndị otu Kristi. Ọ mere anyị ji wee bịa taa. Papa anyị agbago mbọ nke ya, ndị niile nwụrụ anwụ, ndị niile anyị nwụrụ anwụ agbago mbọ. Atụrịsị amalụ ya amam ya ọfụma mgbe ọ nọ ndụ. Ọ bụ onye ada achọ ya achọ n'ebe ọbụla ndị otu Kristi na-eme gịnị na-agbakọ. Ada achọ ya achọ. Atụrịsị ogbegodo ofu ihe mgbe nne na nna m nwụrụ ọ bịara achọghị nwa mere m ji wee si ọnwa ebe ọbụla gbagwa m maka ya. O so na ndị ọ na-abụ ọnọkọta ọnọkọta ekirikwe vidio afọ ọ bụ osu ndị niile. Ọ na-ewute m na ndị niile bịara akwamozu my father, almost all of them are dying. Almost all of them are dying. Ha che niile. Yes, but last month ka m nọkede kirikwe vidio mgbe akwara nna m na 2007. Almost ndị be anyị niile, ndị omeke be anyị niile nọ na akwamozu agwụchara. So ifu na anyị na-agbada so maka echi. So ụlọ ọbụla ga-agba mbọ ihe ndụ kwesịrị na ọ ga-ebi ndụ ka ọ ga-ahụ maka ọ dị. Ọ na-agba mbọ ọ gbara mana mmasị Chineke gbuo m maka na o nwere ike Chineke achọ ka ọ nwụrụ ọrụ ọka chọ ka nne gị ka lụọ ya. Mana ihe na-arịọ adị m nkwado fọlete mgbe ọ bụla jụrụ mmasị Chineke ka ya na so ụjọ ọnwụ adị atụ bikos na onye ụjọ ọnwụ na-atụ bụ onye na-enwe olileanya. So ebe ahụ a na-eje ọnwụ na eziokwu ebe ahụ a na-eje ka mma karịa ụwa. Iwu nkịta na-abụ ọmụmadụ ga na-agwa gị maka ndị Fulani esina onwe onye ga na-akọrọ maka ya ụjọ akpụọ gị na-arụ ọ maka ya nwekọrọ nwa aga agwa nkụta akwụ egwu ebe a kịta onye ọbụla onwe ka esi wee n'ụdị egwu kịta na anyị chekwa ụfọdụ n'ime ya gbagbusie biko ụjọ na-atụ. Mana ebe ahụ onwezi ụjọ na-atụ onwezi ife ihe niile biri onwe chekie ya efu na ebe ahụ ga-ebe ka anyị kwado ụlọ onwe anyị ekwela ka ụjọ nke ụwa anụnwa napụ gị eluigwe. Bie ndụ dị mma, ndụ ọ ga-abụ mgbe ọbụla Chineke gọrọ inwe ike wee zaa ka ihe Chineke ka o nyere anyị aka iji wee na-eme anya n'ife nke mmụọ ife nke ada afụ anya. Ka anyị gwazie ya maka ezumike mkpụrụ obi igbo odibo ya bụ Anthony Nwankwo ka Chineke nara mkpụrụ obi ya. Ka mkpụrụ obi Anthony Nwankwo ka mkpụrụ obi mekwenụ gara aga nye ezumike ebere obi nwenụ ka mkpụrụ obi ya zuru ike na nnukwu ka mkpụrụ obi ya zuru ike na nnukwu ka mkpụrụ obi ya zuru ike na nnukwu. onye kulite nwa ya bụ Jesu Kristi n'ọnwụ maka nzọpụta nke ndị dị ndụ na nke ndị nwụrụ anwụ. nke ndị Chukwu n'ụwa a asụkwanata ụgbọ dịrị ya n'uju aṅụrị nke ndị dị ebere n'ihu Chineke ndị anyị ọrụ igodi nwere anyị. Yeah.
Di nwenu biko nara aja anyị na-ebunyere gị maka nwaodibo gị bụ Anthony Nwankwo. Biko nye ya aṅụrị ebighị ebi n'ala ndị dị ndụ. Anyị na-arịọzi gị ka anyị nwee ike isonyere ya n'otu ụbọchị na aṅụrị nke ndị otu Kristi site na Kristi onye nwe anyị. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. Ọ kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Ị nwere mkpọ na dị nsọ Chineke dị ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi nwere anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite nye mgbe o kwetere ka edunye na-ahụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazị ya na-asị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazị ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ ga-ebi ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imeriime mmadụ ka e wee gbaghara njọ ya, na-emenụ nke ya na ncheta nke m. Ihe omimi nke okwukwe.
ndị ọ dị n'aka inye onyinye a biko unu bịa ozugbo. Otito di Yesu Kristi, ndị be Anthony Nwankwo nọ n'ihu n'ugbu a bụ St. Cathedral Parish. Ife anyị ji ebe a bụ ndị mmadụ niile na-ebe ahụ maka ndị enyi ndị ikwu ibe ndị ọgọ na ụmụnne. Anyị ji eti ụmụ aka n'obi n'ihe mere ụmụ. Anyị asịkwa ntinye nke a na akwamozu ọfịa ọga ka o ruru ruo ọdụ ka o ruru ka ụmụ iri a na-eme. Ife oge ya ugbu a bụ ofu onye na-esi n'ọnụ ịbịa kene ọhaneze, ofu onye na-esi n'ọnụ bịa kene ọhaneze. Ọ na-avoidably absent. Onye ọ gụrụ agụụ ịnọkwazi ebe a mana ka o si wee dị na-anọchite anya ya na-anọchitekwa anya m. Ọ n'aha ya ka m na-ekele Fada nọrọ anyị n'isi emume gwara anyị ọmarịcha okwu Chukwu. Reverend Fada Augustine Chukwuebuka Nnadi. Fada bụ onye Omeke Umuchi, bụrụ onye Ekwurọbịa, ọ bụkwa onye Ọgbọji. Na-enwere idea? Na-enwe idea. Fada nọ na Holy Child Secondary School Isiofia. Kedu ihe anyị na-asị na Fada? Fada, anyị na-asị gị nnọọ. Ha sị na enwere onye Ọgbọji, don't mind them. One day now, they will know, they will understand what I'm saying. So anyị na-ekele Fada maka ọ na-abụ ọda etu a ọ na-abịa. Kele ndị kwaya, anyị kelere ndị kwaya St. Dominic kwaya, Chukwu gọzie unu. Unu na-ekwezigwe ka ndị ya dịwazie unu kama na ndị kwaya agbanika, Chukwu gọzie unu. Ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Ka anyị kelesi ndị kwaya, ka anyị na-ekelezi ndị mmadụ niile. Anyị kele ndị nna papa, onye ụmụ nwaanyị ka nna nọ, ndị nna papa. Thank you, Richard. Thank you for correcting them. Maka ihe m ji kpọwa ha bụ adịghị m ahụ na ndị nna nọ maka ofu ndị nna na-abụ ka m hụrụ ebe a na onye nna ya na old rasis. So ndị ọdịzie ndị nna ịtọ, ndị ọzọ niile ndị gafetara agafete. Ọnwụ na ụlọ karịa na ahụ na-agwa m. So ndị nna nọ na mmadụ. So anyị na-ekele zonal leader Francis Obinwa ekpere ekpere si nwanne anyị nọdụ mma. Fada akọwachakwa ihe niile na ọ bụrụ na anyị mechaa ihe a kacha aja misi anụnwa dọja ahụ nwanne anyị na-anọ. Ọ ndị so wee mee ya bụ ndị bịara gị akwamozu. Ndị ọzọ dị niile bịara oriri akwamozu. Ya ha bịara iri oriri akwamozu. Ọ bụrụ na Anthony jee ebe Chukwu nọrọ na-ekele ndị bịara ya akwamozu, ama m na ọ ga-ekele m, kelee Fada ma na anyị nọ prezent mgbe afọ hapụrụ ya ka ọ nawa na be Chukwu. Kelekwa ụnụ nwabụ ndị na-ama. So anyị na-ekele ụnụ, kelee onye nyere anyị maikrofon, kelee onye na-ese anyị foto n'ebe a. Ndị niile gbakọrọ ebe a, ma ndị nọ n'iro ma ndị n'ebe ọbụla, Chukwu gọzie ụnụ. Ihe niile Chineke mere dị mma. Fada akọwa ya ọfụma maka inwe ike che na mmiri a mebiere anyị ihe, nwe ihe mmiri a mebiri. Fatọ blessing ka ọ bụ n'ebe anyị nọ, blessing ka ọ bụ. So anyị na-ekele Chineke maka ọnọdụ taa na ụbọchị taa, na-asị ka otito niile ịja mma niile dịrị ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị kelekwere ndị ọzọ dị iche iche, ma ndị ọgọ ma ndị agbata obi, ma ngọziri aha nke Chineke n'ọnọdụ niile na-enye Chineke ekele.
anyị kwesịrị na-eti n'ọnwụ na-amụta ihe mara n'otu ụbọchị na anyị ga-anọ dịka Anthony si wee nọrọ ugbu a, whether you like it or not. Anyị niile ga-edina, anyị niile ga-anọ n'ihu onye ikpe a na-ekpe anyị ikpe. So bido kịta gbawa mbọ chịkọba ihe ị ga-eji wee jee maka ụbọchị afọ a na-ekpe ikpe. Ebere anyị bụ ka nwa odibo ya na ọ na-be Chukwu. Mgbe anyị ga-emechakwa, anyị esorokwa wee fụ ya, fụ Chineke ihu na ihu na alaeze eluigwe site na Kristi Onyenwe anyị. Announcement tupu ndị ga-ege Father Alphonsus, one night working Augustine and Ladu, and the new television was a pollution. This is a no passing the Papa. I am a blow and a good joy, but as now, the guy is in a July Monday, and Tuesday, and Mamma every Monday. I said, Joseph, the Mamma to Madonna, which I got to know happen. Whether Kalom Nani or Calabama was in the Peninsula, I gap home, and the Luna cannot preach. When I was young, the other pretty among is known. I really don't care question, I don't care question. Ah, Jesus. Then you know how to wear him, and I don't was in the top of the gospel. Ah, Jesus. Thank you. Onye na-enye ihe niile ndụ ka o kwurịta aha nwanne anyị bụ Anthony n'ọnọdụ ndị nsọ na nke ndị niile kwerenụ gara aga ka o gosi ebere na ibe nke ọ ga-eme ya. Nwanne anyị bụkwa onye ejiri mgbapụta, onye akwụkwọrọ ụgwọ ochi, onye ebere ka ya na nna dịkwara mma, na onye bụkwa na ugo aka nri nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ na-ebighị ebi na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile. N'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nwanne anyị bụ Anthony. O were anyị anya na site na nchekwube anyị nwere na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekpere gị n'ihi ihe ọma niile nke iji gọzie nwa odibo gị na ndụ nke abụọ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere biko were ebere gee ntị n'arịrịọ nke anyị na-arịọ gị. Onye nwe anyị, kpọghere nwa odibo gị bụ Anthony ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị gara n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasirite onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị Anthony ga-esi nọnyere gị oge niile site na Kristi Onyenwe anyị.
Joseph CMO Cathedral. So the course where they I Jamila Bundina, Yameko. They place the Quacoita Night post where they Neha, nobody had their back. I was soon. The car was on 6. I'm Quacoita. You have an man, I can see for your passenger.
ndị isebolo at least ndị a na-abịa ebigo na-azụcha anụ ụmụazị na ndị nwunye nwa gị ihe a bụ ihe anyị na gị kpọkọrịtara mgbe ị ka na-apụta apụta nke a bụ ndị St. Joseph CWO St. Joseph Cathedral ọ nke ha ji ezi nwaanyị di nwere aka n'ụlọ ha si isi ike ịpụta n'igbo nlegharị anya ụlọ ọbụla sọsọ enwere ndị ka mma isi ike n'ime ọnọdụ niile Chineke sisi na-eme ya so na-enye Chineke ekele na o debere gị n'udo taa debe ndị Wow.
ama na ọ bụ jikọ ọrụ gaa ngaba bụrụ nnukwu ọnwa aka na supply mmiri na onwe ya anyị kelere nke World Plus Nigeria Limited ka nkụkọrọ kpamkpam ana m adabata Sir Andoledi Warbos Amiako, the Chairman, Managing Director, Warbos Nigeria Limited. All neighbor can win a 1 hour water. Now we're not talking for you. Now we need to get about when the chain no warehouse start a weather. A pastor and memory maker. I don't know. Can you do to make my phone? So, sir. Thank you, sir. Thank you. Thank you. No, we don't put it right. I'm in Kawa. What is it? What is it? Biko, let's go on a canoe. Even my own night. Oh, the country. But you can't as the man. No, yeah. I soon do. Ndị Agbondi na-anọchite anya okpuru ọga maka oge agụata na Kenaland ya bụ the rock. Ọ ndị na-anọchite anya ewu ibe a otu anyị si fụ baba chọrọ nsogbu ha dị achọ okwu ma n'ime kata mee mistake gbasuo obi iwe sọnsọ akpọba ya edosara Chineke inwebe problem from them. Biko nye the mic here. Ndị nsọ. In the walk, it is possible. In the walk, it is possible. It is possible. In the walk. Biko ndị nọ n'ilu unu bụ ndị si na ebe a na-akpọ Kenaland Adoration Ministry aka in the walk nke dị na Nnobi branch ya dịkwa na Mbaise. Onye ndu anyị bụ onye anyị nọchitere anya ya bụ onye a na-akpọ Reverend Father Dr. Magnus Ebere, our SDB. So biko anyị bịara ka anyị na ụnụ nọrịa tata ka anyị soro ụnụ ruo uju. Ọnwa anyị abụ ife mere na our prophet zọrọ okwu n'ezinụlọ a maka our prophet bịara ebe a nwere mgbe ọ bịara ebe a with ndị idewọk niile n'Ọyọ. O nwere mgbe anyị niile zara ebe a anyị bịara nete mama anyị. So ọnwa anyị aha bụ ife mere na anyị nọ ebe a n'ụbọchị tata. So anyị na-ekene Chukwu, ọ sị ọ dị mma si kene ya, ọ dị njọ si kene ya n'ime ọnọdụ niile. Anyị na-ekene ya bụ ihe mere n'ụbọchị tata dị otu anụnwa. Anyị na-asị ya ka ọ nara otito n'afa Jizọs. Ya bụ biko ife adị n'iru ebe anụnwa bụ ife anyị ji were bịa dịka nkwekọrịta anyị na mama ụnụ anyị na ya nọ n'otu si were dị. Ife a bụ ife anyị ji were bịa denu sonye
anyị na-asị ụnụ biko kala n'obi ọ dị ka nkwara ndị ọzọ nọ n'ime anyị etiti anyị ndị Women of Destiny. oke anyị na-ejezi anyị ga-ajebezi ebe nke ọzọ biko
Thank you. Macaroni bumbu dai ya do ka so banana. Point yoku. Ayo. Okay, me yo mo yan bolo. Hey. Nke na ndu bunka so mo so ni. Ananti me juma. Nke na ni me ya pa so ni. Nke ko ni so so ni. Amen. Ihe ma e ma kebe ga to bi mo na amen. Ora ko ru. Amen me ba. Ndu ko ma ga je go ni. Hey! What do you make a woman? I'm what you have from the soya. How do you know when you cook Abra? Ọbụnina anyị azụ akọha kiwelebịa. Onye silent phenomenon. Ụmụ ju anyị so ụmụnna ha ma ya echekwuo na adịkwuo hụ nwaanyị. Ka anyị nabata nnukwu ọgọ nwoke. Ọgọrich. Pepe sada. Chai. Na ebe nwoke na mma. Ibe niile a chọrọ. Ebe dị taa dị nọ. Ogologo. Ọ dị mkpa. Mma. Ọ dị mkpa. Mma nwoke kwasị. Ya ya okporo. Ọ gwụrụ kasa. Kedu ka a ga-esi kọwara isi ya? Gwara nọ m. Nwaanyị ọma nwoke na ya afa gị? Kedu ife jikọrọ gị na papa bụ onye a na-akwanyere ugwu ikpeazụ n'ụbọchị tata? Dịka nna gị, kedu obere ife ihe akọwatụla anyị banyere ndụ ya? Eji amara mma ejikọwa ọhụrụ ya bụ nna m bụ onye achọrọ nsọ ya, ọ bụ n'eziokwu ya ma bụ na eziokwu bido n'eziokwu nkwa I could remember one achị a na-abịachi ikpe ọ na-emecha ikpe a na-afụcha ọ na-abụ n'eziokwu. Kedu okwu nkasi obi ihe enye onwe gị ya na ndị ọzọ onwe ya na-ewute ndị pụrụ iche? Anyị ebere ụzọ kasị onwe anyị obi asọ Chukwu wetara chi Chineke wee kwala anyị ebe n'akwa isi anya ma ife na ohi anyị egete n'akwa anyị jiri aka anyị wee doo onwe anyị ji onwe anyị. Dịka a na-akwali mpụ n'ugwu ikpeazụ n'ụbọchị tata, kedu ekpere pụrụ iche ihe ekpere ezinụlọ? Ekpere pụrụ iche na ekpere ezinụlọ ka ụtọ anyị tọ wee nwụọ ka anyị soro ụzọ usoro ụka ka na anyị ma na obi ezigbo ndụ makwuo mgbe ihe gbasara ụka so ikwuo advice o nyere anyị especially advice ọ na-enye anyị so ka anyị soro piti ihe niile ọ gwara anyị na ka o si ebe ndụ ya ejugo anyị. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Kedu afọ eji wee mara gị? Ịdị ọgọ nwaanyị. Ịdị ọgọ nwaanyị anyị ekene gị. Nwoke ọma anyị ekene gị. Biko nwoke na ya afa gị? Kedu ife jikọrọ gị na papa bụ onye a na-akwali ugwu ikpeazụ n'ụbọchị taa? Dịka nna gị, kedu obere ife ihe agwatụ anyị maka ndụ gị ihe achọ ka ndị mmadụ na-echeta mgbe ọbụla? Mgbe papa m nwụrụ ya maka na okwu maka ezigbo nna ka ọ
ọnụ ya wụ inwe nsogbu ọ na-echu ya ụra so ọnwụ ya wụtaka m ifere bifo ọnwụọ ọ chọ ka mụ na ya fụ mana mụnwa bịa Ọnịcha mgbe m na-akwado ịnata n'atụ ike nakwa ya taka ọnwụ ife tinye na the chalk nke ji m na kedu ekpere pụrụ iche ihe ekpere ezinụlọ unu n'ụbọchị tata dịka a na-akwali ya ugwu ikpeazụ? ekpere ewu maka ama m mgbe n'okpogoro ekpere mgbe onye nnatara n'ụlọ nche na ọgbọ n'ime n'unyi ya kpara ka ekpere ekpere so mana ekpere na-ekpe n'isi ya ewu ka ngozi na nwa nke ọ goziri bụ ezinụlọ anyị na famili nke ọ hapụ uwe naba ka ọnwụ ya wetara ihe ọma ụtọ ya ọganiru because ama m ebe ọ nọ onye a na-akwa ya na ọ dịrị enwe aṅụrị pụrụ iche. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Kedu afọ eji malụ gị? Ife anyị eji ma ma ọwụ Ejike eji anyị ka kesa m karịa mana ya na-eto m ọwụ anyị ito moketi. Anyị ekene gị o? Nwoke ọmọgwọ kena ya afa gị? Kedu ife jikọrọ gị na papa bụ onye a na-akwali ugwu ikpeazụ n'ụbọchị tata? Ife jikọrọ gị na papa bụ onye a na-akwa n'ụbọchị tata? Dịka nna gị, kedu obere ife ya akọwatala anyị maka ndụ ya dịka ị matara ya? Kedu okwu nkasi obi ya enye onwe gị ya na ndị ọzọ onwe ya na-ewute n'ụdị pụrụ iche? Kedu afọ eji wee malụ gị? Chigbo. Anyị ekene gị o. Wakena ya afa gị o? Kedu ife jikọrọ gị na papa bụ onye a na-akwali ugwu ikpeazụ n'ụbọchị tata? Dịka ya fada, kedu obere ife ịma maka ndụ ya ihe akọwatụla anyị? Kedu ụdị mmadụ ọ bụ? Ọ bụ onye ahụ ọ na-ekwu eziokwu atọ ọ na-eji ilu wee mara ele na ụmụnna ma ọ nwee ebe a na-eme ihe ọ na-atụkarị kedu okwu nkasi obi ya enye onwe gị na ndị ọzọ niile onwe ya na-ewute? Nwoke ọma ya ekene gị. Biko, wakena ya afa gị? Kedu ife jikọrọ gị na papa bụ onye a na-akwali ugwu ikpeazụ n'ụbọchị tata? Dịka ya fada, kedu ife ị nwere ike ịgwatụ anyị maka ndụ ya ị ga-achọ ka ndị mmadụ na-echeta mgbe ọbụla? Nothing in all the perfect or all the
food and everything, but at least always on certain rice, so you also use to go along money around the year, we are going to get with you. So, and the meeting over there, I'll say about it. On the other one, we are open on my dịka a na-akwali ya ugwu ikpeazụ n'ụbọchị taata, kedu okwu nkasi obi ihe enye onwe gị ya na ndị ọzọ onwe ya na-ebute n'ụdị pụrụ iche? And everybody, no, nothing go to us. Bible saya everybody jadi kau yang mau lori lagi. So, Allah jono nak jauh kasih dia ni dia jual orang mana mana ni. So, macam kasih orang. Ayah kena gio kena pergi malu. Thank you. Mwanya maya kena gio. Thank you. Bukan, wakana ya apa ke? Apa mau Kerife jikoro ge na papa bonya na kwalo bu bazo no basita. Anna ko wa ya mo. Amo wa da nwanyi. Dịka dị ya nwaanyị, kedu obere ife ya agwatụ anyị maka ndụ ya ị ga-achọ ka ndị mmadụ na-echeta mba abụ na mgbe? Nna m ya na-eti ebo afọ ya bụ Anthony Ọgbọnnia ya Nwankwo. Ya na-eti ebo Ikegwudike. So nna m wụ onye ihe eji mara ya wụ ihe ọchị. Gị na ya nọ ihe emekata ya agbalị maka onye na-eme gị ọchị 24 hours. Ya ihe na-achị ọchị 24 hours. Onye na-ama njakịrị. So njakịrị ka o ji onye egwuregwu onye ọ na-ama na onye egwuregwu. Dịka obi sigolo ndụ ya, ọnwụ nna na-ewute n'ụdị pụrụ iche. Kedu okwu nkasi obi ihe enye onwe gị ya na ndị ọzọ ọnwụ ya na-ewute n'ụdị pụrụ iche? Ihe nji kasị onwe m bụ na ama nna m nọ n'ebe dị mma. So ọ ya nkasi obi m nwere and olileanya na mbọsị ikpeazụ na m na ya ka ya eziokwu na ọnwụ maka na ọ ka dị ndụ. So anyị afụ mbọsị ikpeazụ. Dịka mmemme dị otu a ọ da-adị isi, kedu ndị pụrụ iche ị ga-achọ ikene ndị nyere aka ịfụ na mmemme a na-achịkọtara ya n'ọnụ? Ha ka nkụ ihe niile wepụtara taịm bịa ebe a n'ụbọchị taata. They are special people. Ekere ha n'ụzọ pụrụ iche. Ha agbanịka onye ọbụla wepụtara hapụ ihe ọ na-eme taata bịa ịnọnyere anyị na mmemme akwamozu a. Nnukwu special person ka ọ bụ ebe na ana m ekene onye ọbụla si na Chineke ya agọzi ka nche n'aha Jizọs. Kedu afọ eji wee malụ gị? Ihe na-akpọ m Morning Star. Morning Star ya ekele gị. Nwaanyị amakwa kena ya afọ? Kedu ife jikọrọ gị na papa bụ onye a na-akwali ugwu ikpeazụ n'ụbọchị taata? Papa bụ nna di m. Di m nwa ya nke eji ọ ya na-alụ. Dịka nna dị gị, kedu obere ife ya akọwatụla anyị banyere ndụ ya ị ga-achọ ka ụwa niile malụ maka ya? Nna di m abụkwara ihe eji wee mara ya bụ Ikegwudike. Ọ mmadụ ọha ebe ọbụla ọ nọ ndị mmadụ na-ewu ya maka na ife eji mara ya bụ na ọ na-akpa ndị mmadụ. Anaghị achọkwa n'ebe udo na-adịghị. Udo bụ ihe na-amasị. Ọ nwoke ọma ka ọ bụ. Kedu okwu nkasi obi ihe enye onwe gị na ndị ọzọ niile onwe ya na-ewute n'ụdị pụrụ iche? Eziokwu na ọ nwụrụ mana ya akasikwa anyị okwu anyị maka anyị na-enwe olileanya na ebe ahụ ọ na-eje dị mma anyị na ebe ahụ bụ ebe onye ọbụla ga-emecha aga maka na mma niile gaje n'ụzọ. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Kedu afọ eji wee malụ gị? Afọ eji wee mara m Mrs. Ọgbọnnia Nwankwo. Anyị ekene gị o. Ndewo. Nwaanyị ọma anyị ekene gị o. Biko gwakena ya afa gị. Kedu ife jikọrọ gị na papa bụ onye a na-akwali ugwu ikpeazụ taa? Dịka nna dị gị, kedu obere ife ya agwatụ anyị ị ga-achọ ka ndị mmadụ malụ maka ndụ nna dị gị?
okwu ọnụ ekwu ya ebe ọ na na ya ihe na-enwe aṅụrị mmadụ aṅụrị ka ọ kedu okwu nkasi obi ihe nye onwe gị ya na ndị ọzọ niile ọnwụ ya na-ebute n'ụdị pụrụ iche bụ na ama onye ọbụla ji ebe ahụ onye ọbụla ya agwụ agwụ na onye oge egwu ọ gara n'anya Chineke ka ọ na-akpọ obi ya na anyị zụkọtakwa anyị ekene gị n'ụdị pụrụ iche nwoke ọma anyị ekene gị biko gwakena ya afa gị dịka anyị si wee mata ọgụnwa bụ onye nọ n'isi n'emume a na-eme ịkwali mbụ ugwu ikpeazụ dịka a na-ekwu asị enyi ozu enyi ọnụma gwakena anyị ka obi dị gị ife niile a na-eme si aga Ekeneka m Chineke n'agbanyeghị oge mmiri na-ebidoro n'otu wee zowe oge anyị chọrọ ije mọchụarị ọdịbịa obi chọrọ ikolopụ m mana emechaziri ikpeazụ ọma na Chineke sitere mmiri ahụ maka o wee sachapụ ihe ndị o nwere ike ịsacha udo wee chịa maka a sị na mmiri bụ ngọzi especially mmiri isi ọnụ ụtụtụ ndị ngọzi ka ọ ikpeazụ ahụ ọmasị na mmiri ahụ ndị ngọzi ka o rubata wee sachapụ so many things onye a na-eme wee nwee ike dịka mmemme a na-aga ndị mmemme ọbụla dị otu a ọ da-adị isi kedu ndị pụrụ iche ị ga-achọ ikene bụ ndị nyere aka n'ụzọ pụrụ iche ịfụ na mmemme a gara ọfụma ebe ụzọ na-ekele Chineke bi n'eluigwe because a kpọpụrụ nye ya asa m that's from the day one my dad nwụrụ 19th August ka m bụrụ ibe na abana na-ayọ Chineke si ya ka ihe dị egwu mee oge ya akwụ ya na sinsi a Chineke na-egosi n'ihe ndị ya na-asị m na nsogbu a na-asị m nwa m na hapụ onwe ihe na-eme wee rukwezie ya na ikpeazụ ya ma ọ nọnyere na mokwu ọtago bikos ebelifiri n'okwu ya na Psalm 23 even not Psalm 20 na Psalm 91 ọtago though Psalm 23 dịkwa involved ọtago saa na ọ bụrụ na anyị nọ na ọ bụrụ na anyị ga ije n'ọchịchịrị ya nwere onwe ya nọ with us ebe aka na nwa ihe dị okwu anwa m Igbo aka na iwepụ ma Chineke wee mere m ihe niile na nwa wee nyekwa nke anụmanụ na ihe anụmanụ ana m enye Chineke ezigbo ekele pụrụ iche wee na-enye ndị niile bịara nọ nyere anyị ezigbo ekele pụrụ iche maka na ọ bụghị ezi ndị hapụrụ ihe ha na-eme ndị si ebe dịgasị iche nwa ndị si Lagos nwa ndị si Abuja nwa ndị si gasị so many places wee nata ịbịa nọnyere anyị ana m ekele Chineke wee na-ekelekwa ha wee na-asị na ọ ga-adara ihe ọnụ ha ji hapụ wee dasoro anyị wee mee mmemme ahụ na Chineke ya agọzi ya nke ọ na ha lụsi ike ha adọpụrụ ya mmadụ kwuru mmadụ n'aha Jizọs anyị ekene gị n'ụdị pụrụ iche Ira